my mind si na ọ na-achọ nwaanyị ọ ga-ejide wee jụọ ya ihe ka gị na ọsị m na ọ chọrọ ka o nwee ukwu nwee ara nsị a 1 to 10 ọsị m 8 so 8 a ka anyị na-ekwu ọnụ na-asị ya na 8 bụ ọkwara ndị ọga ọ bakwara ndị ọga ị ga-agba nkwasa anyị na ndị bịa mgba ịghara ebi ego Hello. Don't report it bad. Don't pray, baby guy. My man, KJ na. Ade onye isi nkuka. Brikwa. So gafa gabi sueno. Anyway, afam bụ Elochukwu. Hello. Na-akpọ from Cayman Island, but na Miami all the time. Okay. Miami, at least nke ka bụ afọ ama. Maham Cayman na. Long distance. Very close to Miami, so. Okay. Mba ma no Miami no ebe dị mma. Ife amana akọ gị na Miami na. Mba na, yeah, but and I last one like that. You got to careful where na ala. Okay, yes. So or parking ka na-achọ ka na-achọ park full tank park ga park. Anyway, the thing be say aka na-agba. Okay, aka na-agba. Last line. Agbachalụ something, yotala. Okay, Odaba. Baby yo. Okay, that's what. Confirm. Yeah. Okay, baby, I got my baby yo. All the sharp. Onwe like you show get too much. Sunday, batana bia palo, yotala. Go. Yeah. Udo. Yes, sir. Ebe na-enwere yes, udo dị. Anyị na-ebutu ụbọchị before anyị face Monday birikwa n'isi. Na ụmụaka bịa palọ nwebe onye nke pụtara na ka enene ebe n'ife na. Kwa nna ha che nwanyị ha ga na-arịpụta nwanyị. Ụmụazị na-eji nwanyị arịpụta. So ihe niile a na-ebugharị since nwekwa nke bara ya anya nwekwara nke na-abaghị anya chacha. Nke gbara enwebekwa nke ba ama anya. Nke gba touch. Onwebe nke mgba touch. So m pụtara today iru mmọnwụ ka afọ n'iru mmọnwụ amazi ihe a ga-eme. Kedu ụdị ihe nwe ihe na-achọ ihe atef? Kedu ụdị ihe ga-abaghị anya? Kedu ụdị ihe ga-afọ ọbaghị anya? Mana nwoke na-ala ike ukwu na so nwa ga-apụ ọfụma ịghọtara. Okay. So that ukwu dị very important. Ukwu Benz na ezigbo ukwu dị sharp. Okay, ezigbo ukwu dị sharp. Ebe ọ bụ na nwa nọkwa a ga-efo nwa anyway. Ịghọtago nwere nwoke na-abata n'apụ. Ịghọtala. So distance. Okay, ukwu ga-adị sharp. Ukwu kwesịrị ịdị sharp, dị ezigbo sharp. Ịghọtago. Okay. Enu ọ dị nro. Ga-adịkwa sharp because ndị nwa nwoke na-eri n'ihe ndị nwa na. Okay. A na-emecha n'ihe foreplay ndị a before agbada anụ na. Okay. So apart from that one, mmiri ọ ga-adị dị egwu mmiri ka ọ just yes, na ịma agụ na afọ iru ofe metekwuo gari na. Okay, so abịa na mma na from 1 to 10 ka ọ dị mma ọ ga-ama. Anyway, let's say ịma agụ nwere onye dị perfect. Ịghọtala. Onye dị perfect ọ lesi ma akpụ ya akpụ ndị nwa na-akpụ sef ha nọzi n'egwu. Ọkụ. At least ọ bụgodị ihe dịka let's say ihe dịka 8 adọrọ bad. 8 abụọ bara idea. Mana 8 bụ ukwu bụrụ ala. Chekerugoro odo onye bụ 8 abụ ukwu. Mekwa bụ 8 bụ ukwu bụrụ ala. Ọkwa ọkụ na-agba ọzara. Ọkụ na-agba ọzara abụkwa nke obere ya. Kedu biko onye gana m example ka onye aghọta onye dịka ihe bụ 8. Onye si amarasịa 8 cha. 8 bụkwala ike ka onye ga-enye gị example ihe bụ ka 8 na. Ka onye bụ 8. Mesie ka ọrụ full 8. Ọdịrị 8.
Mukande no na 8. 8 bogotekolo. So waga. So anyone I Ihe want dị eh ichibago ukwu n'ụlọ ewepịa nke esebage. So ke Odin like ọ bụrụ ọgụ ka Odin dị gachi ga-achọba ndị fọ ka ndị nna nwanne nchọ nwaanyị nna anụ ejebe m n'ebe 5 6 ewere mmadụ ozugbo zuo ike naba ka competition ghara ịdị. abịara m egwuregwu nchọ ebe m na-ekpori ndụ ka m nje mawa aka witi ndị ọga agbago m 9 10 dụọ nkwụkwade dụkanye nkwụkwade akwapụkwa m gbadata natawara onwe ebe m nọ ama esi ọnwụ gaa Yeah, because ịgbagodu na nwaanyị bugodu nke gị mgbe gị na ya nọgodu na-eri amamihe na-akọ tọọnụ gị na so ịkụrụ tọọnụ gị ga-ekwaba ụlọ m na-ekwu ebe a steeti ijebe na 9 10 ijebe ụmụ ebe ahụ ijere ebe a jide bụ ogoru na-esi ọnwụ ọmụ agụla ọmụ agụla na-ezu egwu ike ọgara na-eji otu o nwere ike ọ bụ anyway ka m gbadata ihe dịka 6 gasị ihe 6 dị na mma na 6 adọrọ bad at least ịgbago at least gị na 6 na-emekọ ihe igbo ya confidence enough ịma ị ga-emenwu ihe nọ na ya onwe 6 ama mmenwu ihe ga-akarịzi gị tụfa ndị ọzọ ọchọzi imezi because ndị 8 a ga-abụkwa ụmụaka like as in Dominican Republic ndị agasị ndị and 8 ị na-ekwu bụ 8 nwee ukwu nwaala nna ya ahụ ndị ọga steeti ije ọ bụla iji ha ezigbo ekwa aka ga-esi ike ndị Miami Beach ndị vacation ndị ha because ọ bụ na iji ego imere atin fufu onye ọgbarịa private jet ọbịagodu somewhere ịka nọ ebe a na-esi ọnwụ ịfụnarịfụ ụmụ ihe 6 a perfect very 6 mara mma wee 7 bụzi highest 7 buru gbawa inweta nwe 7 ga-adịnwu golo ya buru gbawa iyi na-ekwu eziokwu o nwere one girl na-abịawa ebe a sometime ọ na-enye advice ama alụtere m afada gị ọ na-enye olewe nna dị na-ekwu o nwere one girl na-abịawa ebe ọ dị ka ọnwa Enugu bụ ihe Amarachi ka ị na-ekwu ọ dị nke onyenwa o nwere bedroom voice Lego udo dị n'obodo ka efere ama I'm good. After this section, because check your DM, make it your distance so that we talk. And very important thing I want to tell you. Okay, we want to yes sir. So can get in board. A man from gas on you stranded. I didn't say. I just stranded. A man from gas on you just stranded. My mind si na ọ na-achọ nwaanyị ọ ga-ejide wee jụọ ihe dị ka gịrị ọsị m na ọ chọrọ ka o nwee ukwu nwee ara nsi a 1 to 10 ọsị m 8 so 8 a ka anyị na-ekwu ọnụ na-asị ya na 8 bụ ọkwara ndị ọga ọ bakwara ndị ọga ị ga-agba nkwasa anyị na ndị bịa mgba ịghara ebi ego onye ndụ gị ka ị na-ekwusa na ndị be ya let of people na-aghọta that word. How about that word? Okay, amaghọta ịgba ihe ịchọ ihe ọbụla gafee ihe ọbụla dị na 8 orugokwa na nkesa ya ahụ orugokwa nkesa ndị be ya. I'll tell you. Chairman, kekwana advice gị bụ in fact, let me tell you the truth. The truth of the matter is, if any woman sees you now, and they will scale you, ask her how am I gonna
gina ha ga-emenwu ma gina ha ya emenwu. Understand? That's what I understand about all these things. If onye ahụ ị like na ọfụ gị gịnị ekwughị okwu scale go gị ma financial ma everywhere ọ scale chago everything ma gị na ya emenwu ma gị na ya emenwu gị na-emenwu ya ga na-achụ gị achụ you no go even chase her na him go dey chase you like she go dey chase you. Understand? So that's the point. No, mgbe ụmụ nwaanyị nwere ya A1 ọ na-etegide ya 10 seconds So that's the point. I got wrong run onye ozugbo na-egbu oge na nke a ihe ha nwere mbọọlụ ha bịa wee bịa ụwa ọfụgo ozugbo piano fi ozugbo nwaanyị ịchọ ibe somewhere spọtụ ndị ji ego kpọrọ nwaanyị si ajọ spọtụ ọrụ m ndị ji ego ime ebe a no, but sometimes ọgụpụtasịa ha mba sometimes ha na-emekwa mistake. Ihe ha ji ihe ọ ịgba like people ha na-enebe anya mostly ụmụ nwaanyị na-adịghị attract. Yeah, they take you ratio nene. How many of them they make mistake? So many of them they make mistake because all ihe hafụ ka ha ji welu asị na onye adịkwasha. Nwaanyị ma onye ji ego nwaka nwaanyị hapụ ike odu ji ego kama ọ dụọ gị something dụọ gị ebe ọ ga-abụ ọ dụọ gị ka ime kpem ọma m iji ego. Yeah, but the thing mgbe ọ dụ gị na ọ na-agazi inside ka ọ mara how far, but most times ha na-eme their judgment based on ihe ọfụ n'anya ọ ya ka nna gwa ọ bụ na odikoodu nwere anyị ihe ọfụ n'anya ọ dụzia gị ka ọ magoro reaction gị ọ na-adị ya ka dị ya ka ọ dị ka nwoke ma ọ dị ka onye abụ onye aghụghọ ọdụ oge ofu bil shift oge ofu bil ịwụọ ya taa ọ sị ekwu m na this guy mgbe ị kọrọ n'akọ etinye gị na ndị owu ite ịkpọ ọzọ kọlụ ga-aba voicemail ka ịpụtago n'ụzọ ga-akpa nkata wete ndị dị serious ama ihe na-atọ ihe a na-agwa gị bụ eziokwu ịbụ na ana nwaanyị na-achụkwu achụkwu bịa bụrụ ụmụ ihe ndị a metụbara aka from 8 7 8 9 10 ịkpọ na anị ya ma ị nada aka ezigbo akụkọ ga nada ada ozugbo enwe time because ụda akụkọ ha na-anụbu normally previously bụ maybe okay let me buy you flight ticket I wanna see wait and I say I'll buy you flight ticket breaking bag for birthday what are you not talking Kedu ihe iche na-eri ego ụmụ nwoke n'obodo a onwe Vanessa, well done. Oh, well, yes, ya chief coins ka agụ ego na ya na-ekwu ya. Oh my God. I tell you. So I see anọrọ n'ụmụ ihe 5 6 a o wee be na o wee dị oke. Yeah. But what guy, the thing is that the guy will quickly with 4 self upgrade it to and dog the beneficiary to him even. Iwe me ga carry this business. I'm telling you. Oh my, you're not working at key. Idriki agbago ya ihe ekopu muzi nne ma mmezu no ni aga no chowa 4 echo 4 you upgrade ihe ogwa gị na final go gasket ya ma ọ bụrụ ndị Hausa god and only ru 8 ya dị loyal to you na true i nwere ike inweta 4 na be upgrade ya nke a highest na it go sure I got loyal to you because you grow, she will be growing. It can her
IQ ihe niile ọ na-eme ị ga-ama ebe ọ na-aga mara ihe niile ọ na-eme you can be able to navigate ọbara ọgwụkwa 100% ido Mbaba, Omambo 100%, Omambo 100%, but you stand better chances that way. That's the point. That's true because some people but half of the life he pop the life na ha that's the point. Of course. All I can just think broke 100%. Yeah. It's not About 100%. But in more chances than Nigawa to that. Na 8 emegwe 8 mako idri he emegwe ya. Ha. Katana. Lifestyle. Life will maybe all of go her life. No. Ihe nyego o we ke for nobody much body count. Mana ihe apiago 8 idri he dofago na table ya iwe dike beba hiye kopu. Okay, ngwa can you example ihe ọ na-akọwa gị 8 now imango enwuzi her first car egonye gị anya. That is the point. True. 8 imango enwuzi her first house may probably mother ego ụlọ before ụlọ obi one of full ikiri si na man go area ụlọ so nwe ihe na-abịa nwezi much ọgbakọtago first class up and down. Hey, what do you want to offer me? Na jet. Via na private jet. Alagia places, Dubai. Yeah. Ke action ijabeme. Nah. Because of gonna forget. Tell you my big go na 3 say. Ghana 3. Because 4. No, we're doing my brother. Nah, I didn't mess up my belly. Yeah, I don't 5 to be okay. 4-5 to be okay. 4 to the standard. And those to the standard, those people, those market people, they go have some things. Hana merit, so if they're not going they'll be waiting. Onye ọbụla na-anụ nwaanyị need ịdị na-ege ụdị akụkọ a ọ na-aghọta ihe dị na the market. That's the point. Because dating pool ọ bụrụ egwu ụmụazị ọ bụ na iji ego 7-8-9 don't go there and be expecting na love adịghịzi a na-emezi ihe ị bụ onye ara ịmabụrụ na ọ na 7-8 ka ị nọ na 7-8-9-10 ị na-eme na na-eme ihe ego pụta from market face ndị mmadụ ebepụghị isi a na-agwaghị na ebe a bụ ebe men na-eri ego enwere men na-eri ego from internet asa afụ nwa ozugbo afụra nwa dị sharp akpọ ndị PA aje chọba nwa ozugbo a na-achọ nwa bụ ọkwa nke ka abịa siwe ọnwụ ma eriwe ụmụ na ọnwa bipụtasị aka no first message ọ na-enweta bụ send your account number. First message 2.5 billion. Izawum ka ị ga-anụ. Izawawawam. Ndị adị easily to igwu that ị ga-egwu ha wayo. I don't want to. I'm not like. Anyway, I understand where. No. I thought I'm ABC Abia now. Ị ga-egwu ha wayo. Hebrew. Come along. Yeah. I understand where you talk. Yeah, you go how are the stuff. Yeah, so because on octas na the 8 ana. Ge biana. No, what the go jigi na John or no am. It's in each other later one. A buy $1,000 or 2,000. Ophelia na go do. Ge buy some activity. You have to go. Lord, yeah. You make with style. Over just come. No, I know. Anyway, keep a package. Yeah, in a package. Yeah, in a package. Yeah, just yeah. Package good. Yeah, you just near the thing. Oh yeah, money will move. Igba ujegwuru ụmụ 8 megharịa ụmụ ihe 1000 ije around 8 megharịa 15,000 ọ ga-adị ka mmadụ bịa ọ ga-adị ka mmadụ mba na of course nnekwu o nwere ike ihe niile a nweta approach to it no akpụkpọ nnekwu mụnwa na-agbakwa pressure
And I'm just trying to tell you, you know which approach to it. You just wait 1,000. No, you get good news. I forgot Sabona. No, I forgot Sabona. no, not true. You get good news. You get good news. You need to know if for the person. Onwekwe no obugo no na Instagram kunse for anything. Unu ga pagodu nkata and all that. Yotala. Gi marakwa ka iru efide before you were done. Yotala. So, I mean, you can not go approach. Oh, we can adapt it on Instagram. Oh, we can tell you. Oh, when you get and now what attention before this thing. Yes. Understand? You can't just get attention by okay, maybe something. What is the attention? You are our kata. not true. Understand? So even if you keep our kata and say if you want like his Not true. Most time. But he get married, something get married magic. All bank he use their wisdom. Money is magic he get million ties. In order for you to, because if you may wrongly, you are for life from where you have to be. Not true, but you see then when I talk to be in Nigeria, pass like this, like nearly put even. Isi America nata. Umazi anadagika. Yes. Different floor yeah. You know. Oh no. All the auto. Yeah. See, insecure happen. Umazi anadaka ji. But cheap in Nigeria. Well, now it change like $500. Yeah. You got blown shop. It don't wine like 500K in Nigeria and do benza. One in all of mad for the night. Yotala, knowledge boy for ma. Imagine na mana ebe no ihe tiere ego na bụrụzi ihe dị na ihe dị na na buy na ihe ọgwa gị na ị ka ga-enweta ndị ukwu adị mma na 5 6 4 5 ukwu dị mma nwere ike afụ abịrị ya ndị arụrụ a na-afụ abịrị ya ije tụrụ ya upgrade ya nya tinye ọnwụrụ ụmụ na-emetụ ụmụaka ụmụ ebe 7 a dị gulo ya dị oke waga ka m gwakwa gị ịchọkwa for real ịchọkwa ọnwụ na ọjọọ si eche ịkọl for one night mgbe ije na ndị nnukwu si ọnwụ na gbasa ya gị na ndị a nọsị ọ bụrụ nke like nga Nigeria like last year and this beginning of this year nga November ga May nwanne ịgba nsị gị ndị ịma ndị ekwete sef say normally na ọ bụ na imero so and so price ịgbalie na naira brother ego like ọ bụrụ na ego erika but ọkwara one night nwanne ndị enye gị ihe ịlacha apịọm na I tell you brace no get sense. Imaritin na bụ na efu your own position na bụ na afụ aka afụ yo ebe efu aka wee nye ha onwe ndị na-enye ha ego enwere ike sef ha nyecha ya sef for the night sef ama mmetụ ya aka sef ararụ ụra enwe ndị na-agba ha alert every day now. They no go even touch themselves. So ka na-enene ha na-achị otie aka n'ike pa wagi ikwu bụ eziokwu but ọkwali at least ndị ahụ kwa nọkwa na nso ịghọtala mgbe ọ na ha si wee ji wee chọkwa ha need ọzọ ịkwụ ụgwọ sef for the night or just ma ịbịachakwa enyekwa gị transport gị lakwa ịghọtago ndị a na-agbafa ya steady maka na ha nọ anyị nso but isi echi lọta ị ga-eme bụ ịfụ aka afọ wee gbaa the thing ma ịchọkwa imewe baby I love you and all that ọ ga-apịakwa arụ ịghọtago ma ọ na-ebe ime ihe baby I love you gba ịfụ aka afọ iwerekwa ihe ọma gị na-anarị ịghọtago the main thing all the end product that's the most important thing ịbakwarị ịchọ 8 na buy fụ aka gbatịarị ya ọ bụgodị ụmụ ya 500 I tell you even if you say no pay you ihe ruo dị ya ikwechiri mana ebe problem ga-adịzi bụ ije bu ahụ ose no onye na-ebukwana 8
na buy wholesale. Unless me ake ibuzukwa Cuban and them and all those people. Yatala ndị isi ekwo. Mba now. No. ije so sign na ndị bịa gbawa mgba asịsị agbaziara nwa flight ya bịaba Dubai gị nwa nọ ebe gị nwa na ọ na-aja na-enye nsogbu na-akpị ya na phone. Come here my friend, what you can you mean? Who are you? Ana agwa gị na flight nwa bụ echi na Dubai na-apụ flight ya na-apụ 6:30. Ị nọ ebe a na-eme mkpọtụ and flight agba abụọkwa na first class ka agbara ụgwọ room esendgoro ya ma afa room na ihe niile pick up. a na-eti ya n'airport with afia na flower. Ọ dị ka ime aka men si eri ego ka e chere ị na-eri ego men sef. Mba men na-eri ego ụmụ nwoke ọ bụ kara ha igbo onwe ha anọ m arụ ụlọ mekwa ihe alụkwụkwọ ya ebe a ka a na-eri nke bụ ego agbarịa first class ka nna agwa gị gbarịa first iche na gị na na-eme ya agbarịa first class si ya nne m gbagotewa Ibiza ebe ọbụla a na-aga eri ego na ha men riga ego n'ihe ikpu di ya. So unu abụ ndị na-aga anụ nwaanyị na-achọ nwaanyị ya anụ depending on how urgent ọ dị ọ bụ na ọ bụgo esi stranded case mfọ ka m si lego na ọdọ stranded ọ bụ na stranded case man ị ga-eti ebe anya na ịchọba ụmụ ihe 4-5 ka ijebegodo ejebe o nwere nwaanyị n'ebe a ga-eme ihe analyze for you. nna ha achọ ụmụ nwaanyị ka ọ hapụ ịdị ka na-eboju ha ọnụ ya ekwesịrị ka ya kpọbata nwaanyị Amarachi ga-ebe ị nọ na shop ụmụ alọm ka ụmụ nwaanyị kwukwa ka ọ hapụ ịdị ka na-eboju ha ọnụ